Bobby. I'm mobile. Okay, any for mobile. Onye nji maka ewe na mgbede a. Asara ọwụ m. Egbeigwe. Nna m onye ọrụ. Onwe ife nchọ ka nkiri ahụ ka mee ka ụnụ mara. Ịma na abịa na organization ọbụla. Onwe ndị na-ebu organization n'isi. Mana achọ nke mmanụ na ugo ọrụ oyibo adịghị etube ya n'iru isi na ọ na-azụ isi. Ugo ọrụ oyibo adịghị etube ya n'iru isi na azụ isi ka a na-etu ugo ọrụ oyibo. Ị mara nwatakịrị amụrụ na echi ọzọ wee chie ọzọ na na-agbagide iri ọzọ wee ruo n'ọka. Iji uwe efere ife ahụ kwụrụ ya nwe ụwa. Ọ bụ Egbeigwe aga m akpara ya agba mgbe m akparatakwara ya agba. Ọ nwoke tụcha ochere ibe. So na o nwere nchọ ịgwa fans Egbeigwe. Gwakwara my fans. Onye ọbụla na-ebu ife otu n'isi ọ na-ebu ife ụka n'isi. Ma na ọ bụrụ nne m ụlọ ụka. Ọ bụrụkwana nna ya. Ọ bụgo na o nwere ebe edebere isi mmadụ ada anọrọ. Onwe ka nwoke si agwa nwoke ibe ya okwu. Maka na otu ikwe ọnụ mechara bụrụ oke ọkpa na-akwa akwa. Adịdị nnekwu mechaa bụrụ nnekwu na-eyi akwa. O nwere onye ozuru. So na ihe nchọrọ ka nkiri ahụ ka ụnụ mara bụ na ọwụm Egbeigwe gbaalụ uche m adịrọ dị ya mara ọdụm. Onye mana vidio na-aga ịbịa na ịbịa mana ọ bụrụ ka ekwesị isi wee mee. Dinta na ibe mmadụ abụọ na-egburu anaba adị na mma gbogbo. Nwoke na-ekwu ose nwoke ibe n'ife. Otu ọnụ osi na wee dụ. O wee fụkwara n'ife ahụ pakejin. Ngwere niile maọbụ na onye mara nke nri nna nke nri onye. Atụzụ na-arị na enwere ego n'ọnya ka eji akpa gị akpa. Chukwu nụkwa na arị etụrụ mmụọ na mmadụ nwere ya. Mana o nwere ọ. So na mmadụ fans Egbeigwe butuo unu. Ma mụ kwuru na o nwere ka ife nchọ ịgba unu. Onye ọbụla lere ana wee chi ọzọ ekwesịrị ka a na-anaghị eto. Onye ọbụla lere ana wee chi ọzọ maka Chukwu ekwesịrị ịnaghị eto. Maka o je tụrụ ugo ọrụ oyibo n'ihu isi bụrụ nọ nna ka enwe adịghị etụrụ ya n'ihu isi. Nwoke nwe ka o si agwa nwoke ibe ya okwu. Mana o nwere nna m onye ọrụ ọrụ m butuo. Ọnụ akọrọ mmadụ bụ chie ka akọrọ ya mana o nwere ya wufere na iwe oke. Ife nwoke mere ibe ya na-edebere ya. Ife nwoke mere ibe ya na-edebere ya. Ya wufere na iwe oke. Atụzụ na nọ maka na inwere ego. Mụ na ọgbọ and nwa ọdụ na-abịa na ife etu ahụ na anya m adọrọ ebe ahụ. Gbaalụ. Gbaalụ. Ịnụ? Ya wutezi na ọ ife nwute ka ọ mana nwoke nwoke o si egbu nwoke ibe ya ife etu ọnụ osi na wee dụ nwoke niile bụ nwoke. Ozugbo ya bụ n'oche ahụ igwe ya na o nwere ka ihe esi ntakịrị ya. Ọ bụrụzi nke ịpịa na ka mmọnwụ ụmụazị ada emerọ ya eme. Ife etu ahụ ekwesịrị ịdụ. O wee nwere onye nwere gwa ọgbọ ọgaranya nwụọ. E nwere ka ọ bụrụ onye riboro n'isi 5 days nwụrụ nka atụkwasara n'elu ya asịsị bupụ ebe ahụ. Ọ bụrụ ihe na-akpa mmadụ ibe ya akpa butuo. Ana m asịfasị butuo. O nwere ndị na-ebu ife ọbụla bụrụ nke fa n'isi. O nwere ndị na-ebu ihe ahụ nke fa eburu ya n'isi. Mana o nwere ọkọ ya ada ahụ butuo ewe ewezina. Ụfọdụ na onwe ya fụrụ ife niile nacha ka osisi onye anya anara. Ife niile nacha n'ụwa ka osisi onye anya anara. Na-eme eji adọ mpara n'anya ibe n'ibe. Ofu nne na mmanụ ọ bụrụ ofu Chineke.
anọ na organization na-eme ife all different characters bịara ebe ahụ different families their location ahụ mana o kwesịrị na adị like that butuo iwe m ewefuru ike oke atụfu na iri oke atụzi narị na ọ maka na inwere ego onye ji tata nwere ike echiri iro jiri ọzọ onye a ga-ejide ejide butuo ma agụ mara ma na onye ọnelere a na wee chi ọzọ ekwesịrị ịna ya ịtọ onye ọnelere a na wee chi ọzọ ekwesịrị ịda anaghị ịtọ maka nwata nne ya dịrị ohi na-eji ọkpa gbawa aja mana ọ gbawazi ife ọfụzi owuru so na ana m ekene all my fans na-ekene fans Egbeigwe si butuo si eji n'iwu oke wee si ụlọ ọkụ mụ nwere nwere daja na ụdị etu a uche ma dọrọ dị Egbeigwe onye nke nke ọrụ mana efu na mmụọ ụmụazị na-achụ aja ọsọ kwefụrụ mmụọ ụmụazị mmụọ anaghị eti mgbe krismas mgbe afịa ọrụ mmụọ ụmụazị na-achụ aja ọsọ mana anyị ji na-ewete so ana m ekene nwoke na-ekene nwaanyị Egbeigwe ọrụ m atụzi narị na inwere ego n'ọnya ka eji akpara ahụ ị nwekwara ego ndụ ahụ ịdụ bụ ego ị na-eri otu ị na-eri echi ị na-eri abalị problem dụrụ ụlọ ị na-asọvụ uwe kedu ihe na-ebere anyị na inwere ego o nwere ndị ka mma times 100 so reasonable butuo onwe nwere onye nwe echi ọ na-okorotecha ochere ibe onye ọ na-agba isi white onye onye ebu tọl isi white ore ete isi black eje na-ete da iteja da fu mbọsị nke ahụ gafee kpụkwara isi ofuku isi ọcha so butuo ana m ekene nwoke na-ekene nwaanyị ụnụ emetụ m aka na chi abọtị nke ozu a ruo ụmụnna m onye ọrụ ahụ ka o butuo iwe ndị na-ekwukwa na-ekwu na-ebutunata na-ebutuo maka na owe efere ịwa uche gba bụ onye ọbụla nke ya uche ga akpa onye ọbụla kụrụ nke na-akpagharị onye nene onwe ya akwụkwọ pasị ya onye nene onwe ya pasị ya enwere iwe ọ nwere o kwesịrị isi wee gwa ya okwu mana o meziri ya etu uche esi wee gba ya butuo ekele m ụlọ ọfụma unu emetụrụ maka na chi abọtị nke ozu a ruo ụmụnna m onye ọrụ ahụ ka o butuo na-atụzi narị ife nwoke mere ibe ya na-ewere ya mana ugo ọrụ oyibo a na-etu ya n'ihu isi n'azụ ka a na-etu ya a na-etu ugo ọrụ oyibo n'ihu isi nọ n'azụ ka a na-etu ya o nwere ya nwe ụwa mmadụ ekwesịghị ịra akpa mmadụ ibe ya akpa etu ọnụ osinadụ maka na ego bụ ikuku o nwere ike ifepụ n'aka atị anyị taanyị je dakarịrị onye ọzọ so nwanne m butuo ekele nwoke ekele nwaanyị ndị ọbụla ọ na-ewute gbaalụ m uwe nwere onye nwere na ndị ghọtara m uwe efere ike enwe onye nwe ma ọ mụnwa ma ọ gụnwa n'ụbọdụ nwere onye nwere uwe efụ ha chukwu welu netwọkụ ya na nwoke etie chukwu wepụ netwọkụ ahụ etinyere n'ime uwe ahụ ị na-eko ya na mmadụ etie so ma ụfọdụ si n'ọfọ nwanwe mana nwere ka ọ ya datụ anyị enyi na ndụ anyị enyi na ndụ ana m ekene ụnụ ya esu modelu m ya